go back to Tanu, Masiriazu. I mean, when you don't tell me that, they are gonna I don't teach you. Gonna PGO Ghana, Security Ghana, they have decided to do it in a special way. I forget. Ona afuge imana nneku asini ijele ni neku ka oyo obo ni fuge igeku onne mfum meku. Yes, I am on lockdown and in your instruction nobody should go out. Onye obo na no n'ime. Mana let's assume na umunna ya nwanna enweke tifitele mmowu yelo atagi wuti mmowu okpo. Does it warrant our people okwa ndi Igbo ofu asụsụ Igbo and ihe abụ mmowu? If I'm not mistaken, nwere onye amụrụ maka traditional Igbo o kwesịrị na ị ga-akpụrụ Fatina moto in the name of arrest weluzie phone na video fa na etinye fele mba ụwa. Ọ ife a nkwu bụ na onye Igbo fu ebe nwanne nwoke mere ife kama ọ ya ekpuchite next minute ife ha na fele mba ụwa ife ya na social media. Ihe abụ mmowu. All onye Yoruba ha maka ha ga-esi mma onwe fa ọsị ya ma binu asị okay. Otu ọ dị na ọnụ otu aka ifu ndị Yoruba na ndị ofe mmanụ ha fụzi anyị na otu anyị si disgrace mmọnwụ nke anyị ha asị àwọn ọmọ Igbo àwọn lolubuku ndị ugwu fụ anyị asị kai wannan nya mmiri da iska kowai ife aka ha ga-ekwu ka anyị na-ekpuchi nwekọta onwe anyị ndị Igbo ka anyị na-ekpuchi neta onwe anyị ọ bụrụ ife niile ka anyị na-eti n'efele mba ụwa. Ife a bụ mmọnwụ n'asụsụ bekee akpọrọ ya masquerade anọ nke ndị Igbo. Ọ na-asụkwa Igbo spirit, if I'm not mistaken, is not spirit ka ọ bụ mmọnwụ. Nkwuo kịta ọ na-asị na m ekwuo na ngwa ọnụ nwa bụ ndị ọkachamalụ ụnụ George zie ọ bụ na ọ dị mma ọ na-agwa m ọ bụ na ọ dọrọ mma ọ na-ekwuo ife ekwesịrị itinye na efele mba ụwa ekwesịrị itinye na social media. Ọkwa ihe security ya agbakọ aka ọ na-asị ngwa mbasa ọzọ imezine ngwanaba for the image of Igbo ekpuchie ya.